Oko man, koporo no my miss ko so rigi jewe now. E wata go koporo ya ko so rigi jewe kwesi no birthday ki neje. Amo kam ki se mezi ha o dika nwa ki neje si bu na Thailand. Ah, me che wo no go wata. Ibe no lis. E ma hivi na ya. Ara bo. Wata wai. Ibe na siki so mde. You already have the passport. Sorry, you need passport. Ndi abatobum, nda guru bazibur. Kene what is happening? Nkume nwoke ọma dị mma, anyị na-anụ olugbu na nwunye wu nza ụtụtụ nge ịghọtawo mana anyị ji ugbe ka ebe mmadụ go mere na-ada kụwa ịma na ndị na-enwe echi na agbata obi onye bụ nwanne ya ndị ebe na-ada nwere m mama boy chokwe ọ ka adawa nke otu anyway, agbaku nwanne m ka nsakene okwu hafọ ụmụ nwaanyị na ụmụ nwaanyị dị egwu ịghọtawo kebe eziokwu bụ na Cmrd Ifesinachi Valentine a.k.a. Onyero Orie 1 na Thailand mere m invite na birthday ya ịghọtawo nze nke ahụ nwaanyị na-anụrụ n'ejiri m ya na amaite n'elu nwaanyị m nụrụ anụ dewe na amaite n'elu na ọmọsụrụ soro m dee birthday na Thailand ibu eme n'isi ejiri ya ejigodi ihe o were international passport eji eme travel lekwe nga ndị MTN jidere nọmba ya kpọchie maka na o nwere national identity nọmba. Magana nye m nsogbu ebe a.